omenu ka ọ bụ nwoke ahụ rere ohu omenu ka ọ bụ nwoke ahụ rere ohu omenu ka ọ bụ nwoke ahụ rere ohu onye ndị Izọgụ bụ nwoke ahụ rere ohu onye obi n'ikpa bụ nwoke ahụ rere ohu omenu ka ọ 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 bụ nwoke ahụ rere ohu onye obi n'ikpa bụ nwoke ahụ rere ohu onye ndị Izọgụ bụ nwoke ahụ rere ohu o rere ohu ree nwanne nke ya rere ohu o rere ohu ree nwanne nke ya rere ohu omenu ka ọ bụ nwoke ahụ rere ohu omenu ka ọ bụ nwoke ahụ rere ohu chai o nwere otu ihe na-esi adakwasị dị mkpa ya okwu ihe na o kwesịghị ikwu o nwere otu ihe na-esi eme nwoke ya okwu eri ọnụ ọ dị nnọọ mma ka ihe ọbụla na-abịara mmadụ n'ụzọ ya bụrụ n'obi ọ bụ otu o si chọọ ịbịara onye ahụ n'ụzọ onye ekwughie n'ọnụ onye atajaghịrị n'ọnụ nwee ndidi ihe ọ sọrọ mmiri ya zoo ọ ga-agbacha onye ndị Izọgụ bụ nwoke ahụ rere ohu onye obi n'ikpa bụ nwoke ahụ rere ohu o rere ohu ree nwanne nke ya rere ohu o rere ohu ree nwanne nke ya rere ohu omenu ka ọ bụ nwoke ahụ rere ohu omenu ka ọ bụ nwoke ahụ rere ohu ọ bụrụ na ọ dị njọ taa ọ ga-adị mma echi ebukwala n'obi na ọ ga-adịrị njọ gaa n'ihu kwenye n'ala obi gị na ọ dị njọ taa ọ ga-adị mma echi Chineke anaghị arahụ ụra ndị niile na-agabiga ihe mgbu n'ụwa ndị nọ n'ute ọrịa ndị na-eme ha kpaa elu kpaa ala onwe nke ha na-ejide ọ dị nnọọ ka a ga-asị na esutara gị arụ n'aka tụkwasị Chineke obi ekwekwala ka ị daa mba n'ihi na onye nwụrụ anwụ bụ onye dara mba kwee ka obi sie gị ike ọ ga-adị mma omenu ka ọ bụ nwoke ahụ rere ohu omenu ka ọ bụ nwoke ahụ rere ohu o rere ohu ree nwanne nke ya rere ohu o rere ohu ree nwanne nke ya rere ohu omenu ka ọ bụ nwoke ahụ rere ohu omenu ka ọ bụ nwoke ahụ rere ohu onye obi n'ikpa bụ nwoke ahụ rere ohu onye na-akpa ike bụ nwoke ahụ rere ohu o rere ohu ree nwanne nke ya rere ohu o rere ohu ree nwanne nke ya rere ohu omenu ka ọ bụ nwoke ahụ rere ohu nwee ndidi ọ ga-adị mma ọ bụ ịrụ ndị a na-achịghị ọchị taa n'ihi na ihe na-esiri ike mgbe na-adịghị anya ha ga-abịadoro gị chịa ọchị
n'ihi na ị na-agara gị nke ọma. Ndị a na-achị gị ọchị, ndị na-eche na ị bụghị mmadụ na ị na-eme nzuzu, mgbe na-adịghị anya ha ga-abịa n'ụlọ gị bịa nọrọ ọdụ soro gị ṅụrịa ọṅụ, ṅụọ mmanya, keleekwa Chineke n'ihi na ihe agawala gị nke ọma. Ihe a na-eji atụ ilu bụ ka ọ gba ofekegharị, mana a na-eme agwa onye ma ihe ya ọ mara atọrọ ofekere ya ofe isi n'ọhịa. Otu mkpụrụ okwu zuru onye mara ihe. Omenụ ka ọ bụ nwoke ahụ rere ohu, omenụ ka ọ bụ nwoke ahụ rere ohu, o rere ohu ree nwanne nke ya, rere ohu, o rere ohu ree nwanne nke ya, rere ohu. Onye obi n'ikpe abụ nwoke ahụ rere ohu, rere ohu. Onye obi n'ikpe abụ nwoke ahụ rere ohu, rere ohu. Omenụ ka ọ bụ nwoke ahụ rere ohu, rere ohu. Omenụ ka ọ bụ nwoke ahụ rere ohu, rere ohu. Ihe a bụ egwu nkasi obi. Nwee nkasi obi, ọ ga-adị mma. Mgbe na-adịghị anya ọ ga-adị mma. Omenụ ka ọ bụ nwoke ahụ rere ohu, omenụ ka ọ bụ nwoke ahụ rere ohu, o rere ohu ree nwanne. Ha! Ndị be anyị, nke a bụ oge akụkọ. Onye ọbụla na-akpa ntị o, n'ihi na ọ dịghị ihe dị ka ige ntị. Akụkọ a bụ ihe mere n'obodo a na-akpọ ndị akụ nwantị uhu ala.